Ekenekwa m unu Igbo ndị ma na-ege m ntị ebe ọbụla na-enene m biko asị m gị gbasapụ obi gbasapụ aka na-esapụ anya gị ka iwe na vidiyo nwanne anyị nwoke nna anyị ukwu an old legend of the Nollywood industry African talisman ofu nwoke nwaanyị na-eti ihe ọ na-asị Attire gaba nwoke adị nje one of Africa Ụwaewzuoke acha m kwunenekwanụ ụwa bụ ụwa ka unu follow m ihe okwu maka Zion ministry. Man, ever since Ụwaewzuoke the Zion ministry, he has never failed to also acknowledge the fact that indeed Evangelist Ebuka Obi is called by God, because every little opportunity on where he will always say good thing about Zion. Unlike other Igbo people, Emagum only Igbo bringing down another Igbo man just to promote another Igbo man, it doesn't make sense. You got to go no bona mother na ha mehin in Akweteronia. Hapu onye ka obili bia, because at the end of the day ochukwu na mogene onye dị mma na azụ bigacho Ụwaewzuoke bụkwa na onye anyị niile na-afọ na film mgbe anyị na-eto eto, because no na ndị Nollywood si onye me ha no muchi anya akenekwa chukwu na ka o si odosala ya Ụwaewzuoke arụsie ya ike ọgbajasị akwụsie ike mgbe na-asị biko Ụwaewzuoke gee ya ntị ka unu nụ ihe African talisman na-ekwu nwoke adị nje ofu nwoke ijiji be n'ihu ijiji ahụ nwunye anya nwoke ọ ya abụla dis ịkpọsị ya n'ahịa ọ sị gị na onye bụ the real nwoke adị nje African talisman. Achọm ka nene this video na-echa biko kaba arụ na subscribe line na channel anyị kabakwa na arụ na share video ka onye ọzọ na-afụkwanụ ihe na-afụ na channel anyị wee na-asị biko ka mara ọbụna na-edu Evangelist Ebuka Obi dube anyị niile kwete na chukwu nna Bolioku. As long as na Igbo onye Igbo biko pụta ka ị na-asọpọtụ nwanne gị nwoke ọbụgoro na ọ nara eme ihe ị na-ekwu ọbụgoro na ọ nara eme ihe ibelieve na ya. Anyị niile bụ ndị Igbo. Igbo bụ ike. Igbo ndị be anyị na-achị azịza dịka ọnụ ọ naghị agbaji ya agbaji. Biko nụ ndị be anyị onye bili ibia bili lele this video nenecha Ishi ya ka onye ọzọ fọkwa ihe na-afụ na channel ya ka ọ dị mgbe ọzọ. Zion ministry. Ebano. Zion we move. Zion we move. Regardless. We move everywhere. Everywhere. Worldwide. Yes. Ono ya se ogini na emezi kamgbe. Gbam. Ka igbo na anyị na ya na-ebilela azụ. Obiogo. Anyị chọrọ ime ka ndị ụwa mara mostly ndị anya ụfụ. Ndị ụfụ anya ka ha mata na onwere ihe dị iche na capital B na ọkpa ehi na ka ha mata na onwere ihe dị iche na miki na tọntọm ka ha mata na onwere ihe dị iche n'ọnwa June na ọnwa July. Ebuka Obi somebody jere obodo oyibo jee ebe niile Jesus Christ gbara ụkwụ wee were ikpere wee gagide ije spiritual director Omelia wee tagide afụfụ niile a wee tasị ọ dị ka ọ nata na okwu na ọ ya abịa na mmezu eji ụra atọghịrị ọnwụ mbanụ ọ bụrụ pasta across be ha Asaba across the bridge ọ pụta okpoghepu ọnụ ka nnukwu arenji a n'ọnụ mmadụ ọzọ ka tie gị mmanwụ ka a ga-abụrụzie nke mụ na gị gbam. Anyị gbachiburu nkịtị kamgbe si ka mbenifa ya mara ụdị mmadụ Ebuka Obi bụ ka mmanụ ụdị ministry Zion ministry bụ ngadacha anya ewe m gwazi ụwa niile ihe m nwere ike ime. Onwe agwaragwa dị na ya etiwe m ọnụ ebe a gwakwa ndị ụwa na ihe abụọ agwaragwa ọkwa mixi nwere ebe nlere anya wee gacha gburugburu wee fụ na onwe ihe mixiri na onye ya na chi ya dị na mma ya na chi ya dị na mma ihe ya na chi ya kpara ka ọ na-eme mmadụ wee pụta ebe a wee na-ehu ya anya ọkụ wuru mana odogo m anya na anya ọkụ a na-ehu ya bụ ipromote ya ka ọ na-agbagote mmụọ grace ya bụ amara update power n'enu power ewe nnasị Zion ministry mbawanye unu every branch unu tiri isi any state unu tiri isi nwee branch ada ama aka
O nwere onye unu na ya na-ama aka. Na-ekwu otu a. As of this time, enwe ministry unu na ya ama aka now. Gbam. Zion ministry, you are number one, others follow. Na-ekwu otu a. Ana akụ ya. Unu gasịa gagharịsịa je nọdụ ana na-aṅụ mmiri ndị ọzọ ewe na-abata. Gbam. Akọrọ ya mmiri. O nwere onye gbara akwụ n'ekpere more than me. Gbam. Ejere m ekpere dị iche iche wee chọpụta ihe a na-eme n'ekpere kpatara m ji wee furu ntutu taa sị na mma ama ihe dị na Zion. Despite that, agụọ na ha ncha niile na ndị na-eme otu ihe. Gbam. Because na ndị ekpere yuzuru m. Yuzuo m ejighị ute. Ejighị ute. Mgbe m ji amazi ihe abụrụ n'ikpeazụ ejere m ekpere many years were ụkwụ na-eje. The year m kwụsịrị ekpere ka Chineke buliri moto. Na-ekwu otu a. Duto gịnị na ebe ntị iri isi abụrụ ya. Mana eti ime isi na Zion, first day njere Zion ka nje benefit ya what is going on. Mbatara nwee promotion. Original promotion. Award nwere wee bụrụ ọkacha dị na award. Unbeatable award. Gbam. Na-enwebe since njiri mebe film. Emego m film 40 something years. Nji agba n'ikuku. Onwe ihe arụrụ. Just eje ha nnata call bịa. Breakthrough. Why na ma ya ekwete na ihe a na-eme na Zion bụ eziokwu. Akụ ya mmiri. Mmiri. Miracle. Then another one is now on the way coming. On the way coming, grace. Maka gịnị na mgbara ụkwụ na Zion, the second one. Another one is on the way coming. Another miracle. Na-abịa. Another promotion is on the way coming. Ihe na-eme ka ndị mmadụ mara bụ onye ọbụla mekọtara jụọ ajụjụ sị how manage ỤWAWZUOKE ji ruo to this level. How Chineke ji eme gịnị? Gbochafu. Ka ị bụ onye anya ukwu, ka ị bụ onye ire gị gbara 20. Ajụ eri yes. Na-ebute ya ya nwụrụ. Na-ekwu otu a. Anyị Igbo. Imekọta kipụ mmadụ ọbụla nwara anwa kwuo Zion ministry na ọnwa ihe ọ na-eme na o mere nke anybody kwuru ekita Chineke na ndị mmụọ ozi ya atụtụrụ onye ahụ. Chineke abụkwa nke Nigeria. Chineke anyị na-akpọ na abụghị nke Nigeria. Maka Chineke nke Nigeria na-eme is right. Ọ nọkọta ọgbakọta anyị azụ. Maka na unu emejuola. Maka unu emejuola. Chineke unu echighị ọnụ n'ala. Ọgbakọta unu azụ wee nazi obodo oyibo ebe a Ebuka jere, ebe ya Ebuka Obi jere. Ebe a ka o jere fụchukwu anya the second time. Wee batazie wee buru ike wee bata. Onye ọbụla anya na ya kwere n'aka kịta eriana. Ime kịta dọta ya n'akwa ya nwanne eriana. Ị ga-ekwekwa bend down. That is the worst sickness. Mmadụ ekwe ha ka ọ rabụ ajọ ihe. Ọnwụ na-ekwe onye ahụ ọnụ. Kwere ka ịra. Kwete na onye akaghị. Isi na isi rabụ n'ọnụ. O nwere isi ka ibie. Ihe Chineke nyere gị abụghị nke o nyere m. Otu ka o nyere m ndị mmadụ onyinye amara dị iche iche. O nyere m onyinye amara na ọ bụrụgodị na ezinụlọ na-enwe mkpọtụ na-ese okwu na-aya egbu mmadụ mbata ebe ahụ kwuo okwu onye ọbụla ebi ọma. O nyere m nke a free of charge. O nyere m onyinye amara foresight. Yes. Zion. We move. Zion. We move. Regardless. Ọ ga-adịrị unu mma. Onye nọ na Zion jisi ike. Your turn is coming. Your own turn is on the way. Just bend down. Cool down. It's few time. Ọbaga aka. Grab area. Isoro ibe kwebe oyoyo. Nwanne ọ ga-abalị. Sije.